Biko ihe anyị na-ekwu bụ na anyị ga-eji bekee wee sụọ ya maka na ihe anyị chọrọ ikwu maka ya bụ ịkụziri ndị na-amaghị asụsụ Igbo so ọ ka mma na anyị ji asụsụ nke ha na-aghọta wee mere ha ozi a ka ha wee ghọta ihe dị n'ime ya wee sonyekwe n'ihe anyị na-ekwu maka ya. So today I want to talk about the online holiday Igbo lesson. You must have seen the flyers all over social media. Okay, so I want to explain what the lesson is all about. First of all, the lesson is targeted at people or kids who don't know how to speak Igbo. The initiative over the past year or so have been running an online Igbo class. So this holiday we deemed it necessary to try and bring everybody together